greetings. Ekele. Ekele. Hello, hi. Ndewo. Ndewo. Good morning. Ị bọọla chi? Ị bọọla chi? Lovely afternoon. Ehihie ọma. Ehihie ọma. Lovely night. Abalị ọma. Abalị ọma. Welcome. Nnọọ. Nnọọ. More grease to your elbow. Jisie ike. Jisie ike. Small talks. Obere okwu. What's up? Ọ na-agakwa? Ọ na-agakwa? How do you do? Kedu ka ị mere? Kedu ka ị mere? I'm fine. And you? Adị m mma. Gịkwanụ? Adị m mma. Gịkwanụ? How about Dash? Kedu maka? Kedu maka? It's going well. Ọ na-aga ọfụma. Ọ na-aga ọfụma. How are things? Kedu? Kedu? Fine. Ọ dị mma. Ọ dị mma. What's happening? Ke nke na-eme? Ke nke na-eme? What are you doing? Ke ihe ị na-eme? Ke ihe ị na-eme? Being polite.
Ịkwanye ùgwù. Thank you. Imeela. Imeela. Please. Biko. Biko. Thanks. Daalụ. Daalụ. You're welcome. Ndeewo. Ndeewo. Excuse me. Ewela iwe. Ewela iwe. Excuse me. Bịala anya. Bịala anya. Sorry. Ndo. Ndo. Sir, Ma. Dede. Dada. Dede. Dada. Talking about yourself. Ikwu maka onwe gị. My name is Dash. Aha m bụ. Aha m bụ. I am Dash. Abụ m. Abụ m. I am Dash years old. Adị m afọ. Adị m afọ. I come from Dash. Abụ m onye. Abụ m onye. Dealing with problems. Ijikwa nsogbu. How may I help you? Kee ihe m ga-emere gị. Kee ihe m ga-emere gị.
help me. Biko nyere m aka. Biko nyere m aka. No problem. Nsogbu adịghị. Nsogbu adịghị. Please say it again. Biko kwuo ya ọzọ. Biko kwuo ya ọzọ. Please speak slowly. Biko ji nwayọọ na-ekwu. Biko ji nwayọọ na-ekwu. Slowly. Nwayọọ nwayọọ. Nwayọọ nwayọọ. I don't understand. Anaghị m aghọta. Anaghị m aghọta. I don't know. Amaghị m. Amaghị m. I don't know about it. Amaghị m anya ya. Amaghị m anya ya. I don't speak Igbo. Amaghị m asụ Igbo. Amaghị m asụ Igbo. I don't speak Igbo very well. Amachaghị m asụ Igbo. Amachaghị m asụ Igbo. What does dash mean? Gịnị ka pụtara? Gịnị ka pụtara? Question words. Okwu ajụjụ. What? Gịnị? Gịnị? How? Kedu otu? Kedu otu? When? Kedu oge? Kedu oge? Where?
Kedu ebe? Kedu ebe? Who? Kedu onye? Kedu onye? Which? Kedu nke? Kedu nke? Why? Maka gịnị? Maka gịnị? Common questions. Ajụjụ na-emekarị. What is your name? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? What is the time? Gịnị na-akụ? Gịnị na-akụ? Where can I buy dash? Kedu ebe m nwere ike ịzụta? Kedu ebe m nwere ike ịzụta? Where can I find dash? Kedu ebe m nwere ike ịchọta? Kedu ebe m nwere ike ịchọta? Where can I see dash? Kedu ebe m nwere ike ịhụ? Kedu ebe m nwere ike ịhụ? How old are you? Afọ ole ka ị dị? Afọ ole ka ị dị? Where are you from? Kedu ebe ị si? Kedu ebe ị si? Where do you live? Kedu ebe ị bi? Kedu ebe ị bi? Who are you looking for? Kedu onye ị na-achọ? Kedu onye ị na-achọ? Do you have siblings? Ị nwere ụmụnne? Ị nwere ụmụnne? How much?
Ego ole? Ego ole? What is this? Gịnị ka ihe a bụ? Gịnị ka ihe a bụ? What is this? Gịnị bụ ihe a? Gịnị bụ ihe a? What is it? Gịnị ka ọ bụ? Gịnị ka ọ bụ? Do you understand? Ị na-aghọta? Ị na-aghọta? Do you speak English? Ị na-asụ Bekee? Ị na-asụ Bekee? Where's the bathroom? Kedụ ebe a na-asa ahụ? Kedụ ebe a na-asa ahụ? Where's the toilet? Kedụ ebe ụlọ mposi dị? Kedụ ebe ụlọ mposi dị? Common answers. Azịza nkịtị. Yes. Ee. Ee. No. Mba. Mba. Maybe. Enwere ike. Enwere ike. Never. Enweghị ike. Enweghị ike. Sometimes. Oge ụfọdụ. Oge ụfọdụ. Always. Oge niile. Oge niile. I don't know. Ama m. Ama m.
I know. Ama m. Ama m. Yes, of course. Enu. Enu. For special occasion. Maka oge pụrụ iche. Have fun. Enjoy. Nwebe aṅụrị. Nwebe aṅụrị. Bon appetit. Rie nke ọma. Rie nke ọma. Well done. Ị gbalịala. Ị gbalịala. Congratulations. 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 Happy anniversary. Agbamafọ ọma. Agbamafọ ọma. Happy birthday. Aṅụrị na ncheta ọmụmụ gị. Aṅụrị na ncheta ọmụmụ gị. Merry Christmas. Ekeresimesi ọma. Ekeresimesi ọma. Happy New Year. Afọ ọhụrụ ọma. Afọ ọhụrụ ọma. Cheers. Mma mma. Mma mma. For leaving. Maka ịhapụ. Be safe. Nọrọ na nchekwa. Nọrọ na nchekwa. Take care. Nọdụ nke ọma. Nọdụ nke ọma. Sleep tight. Rahụ nke ọma.
Rahụ nke ọma. See you soon. Anyị ga-ahụ. Anyị ga-ahụ. Go well. Gaa nke ọma. Gaa nke ọma. Later. Ka emesịa. Ka emesịa. Until tomorrow. Ka ọ dị echi. Ka ọ dị echi. Goodbye. Ka ọ dị. Ka ọ dị.